Hello everyone, I'm Alex Yugum, Ozige. I'm live at Obegeli Studios, Yan Content Factory. I want to sing one of my most popular songs. You know, getting in my voice, if you're not there, let's manage. Hmm? Abụ m onye ọbịa, anabago m ka m jekwuru nna m. Enu ụwa bụ olili, onye nọsịa ọ na-aba. Inekwa anya, o kwesịrị ekwesị. Fichanya mmiri, nwanne m n'ọnwa dịrọ njọ, n'ọkwa nwe ka m jekwuru nna m. Unu ebezina, Enechukwu maka ndụ m. Nwanne m, ọ dịchago mma. Ọnwụ abịago, onye ọbụla na-ebe akwa na-agba aka. Ichezogo na bụ olili ka ị bịara. Onye nọsịa ọ na-ama, n'ọkwa ije gị nke ọma. Nwanne m, ọ dịchago mma. Ọ bụ eziokwu na ọ na-afụ ezigbo ụfụ. Ọ bụ eziokwu na ịchọ mmadụ ajọkakwanụ. Mana mara n'elu ụwa bụkwa olili. Oge merugo ka m jekwuru nna m. Ụwa bụ olili, abụ m onye ọbịa, anabago m ka m jekwuru nna m. Enu ụwa bụ olili, onye nọsịa ọ na-aba. Inekwa anya, o kwesịrị ekwesị. Ichanya mmiri, nwanne m n'ọnwa dịrọ njọ, n'ọkwa nwe ka m jekwuru nna m. Unu ebezina, Enechukwu maka ndụ m. Nwanne m, ọ dịchago mma. Mana nụrụ ndụmọdụ nke m ji ana, maka na ọ bụ ya ka nna m jiri nwụrụ n'obe. Ọ sị hụnụ n'anya, hụ nwanne gị n'anya. Nwanne m, ọ dịchago mma. Ụwa bụ olili, abụ m onye ọbịa, anabago m ka m jekwuru nna m. Enu ụwa bụ olili, onye nọsịa ọ na-aba. Inekwa anya, o kwesịrị ekwesị. Anabago m, anabago m, anabago m ka m jekwuru nna m. Unu ebezina, Enechukwu maka
maka ndụ m nwanne m ọ dịchago mma unu ebezina